sacrifice na anyị chụwa aja na anyị chụwa aja ọwa anyị na-achụkwa onweghị ihe pụrụ iche a na-ahụ enweghị mgbanwe na-egosi na anyị na-achụ aja o nwere ihe dị iche ị na-ahụ ugbu a ị na-ahụtụbeghị n'ọchịchị ndị nke pụrụ apụ o nwere ndị iche dị na aja anyị na-achụ na mgbe anyị na-anaghị achụ ya hello uche ọ dị ego okwe ndị be na-arụta aka so na ọchịchị kechiburu mbụ bifo nke a ọ dịkwa ka ọkatọ mma isi ịma asị ọgụ karịa ọgụ ndị agbajiri ọkpa asịwa ndị agbajiri aka sọrị anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a ị na-ahụta ọchịchị Tinubu dị ugbu a n'ala anyị dịka ọchịchị ekwesịrị inwekọra ndidi ọchịchị onidiri extra time ọchịchị a onidiri gịnị extra time additional time ka uche ihe anyị nọ injury time ọ dị egwu gaa n'ihu kpaa akara ekwentị maka ndị ga-achọ izibatara anyị ozi na WhatsApp anyị nke were akara ekwentị a bụ 07074913438 izibatara anyị ozi na WhatsApp anyị 07074913438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị nọ live na Facebook n'ụtụtụ anyị ruo na Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 gay like kwa shaya ọ dị oke mkpa anyị nọ na YouTube ama mme na aghọta wee bụrụ ya ka ọ dịla anyị la mkpụkpọ akụkọ Vanguard ndị Naijiria bi na mba Philippines nakwa na mba Cambodia eyiela egwu ịdọkpụrụ ọchịchị etiti Naijiria gaa ụlọ ikpe n'ihi mmanye ha sị na ọchịchị etiti Naijiria na-achọ ịmanye ha ka ha kpụwa ego ụtụ dues kwa ọnwa ọbụla bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na esonye m na ndị City Boys Group ka Davido ji agụ egwu kpụrụ ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL apụtala mee ka ọha na eze mara na ha nwetara uru ahịa dị $100 nọ n'ijeri naira 81 481 billion naira naanị n'ime ọnwa Eprel gara aga bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ọchịchị m ga-emekwa mkpaso osote onye isi ala ụkwụ siri ike n'ala ọ bụghị osote onye isi ala dịka spare taya ka Peter Obi kwuru ụlọ ọrụ Dangote ebutu ha n'ọnụ ego ha ji ere mmanụ patrolu na mmanụ dizel ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe agbagbuola mmadụ 8 mụnye ọtụtụ ụlọ ndị mmadụ ọkụ na mwakpo ha wakporo obodo Abachaki dị na kansụl ime obodo Ọhajiegbe nke steeti Imo 2027 motu pati African Democratic Congress bụ ADC ma Atiku onweghị onye n'ime ha ga-enweru votu ruru pasentị 10% na steeti Rivers ka Wike suru aka n'ala ma dee n'ire bụ akụkọ na-ada n'awa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ụzọ ọbụla anyị ji mehie ụnọ gbaghara na anyị ma kpado ha otu pati APC ọzọ ka gọvanọ steeti Ebonyi bụ Francis Nweforo kwuru. Atiku na Hayatudin enwe na nzukọ ime ụlọ dịka Atiku fachara ya mmiri na ntụliaka elu praịmarị onye isi ala otu pati African Democratic Congress bụ ADC. Ndị onye isi ala Tinubu zigara awụchala na steeti Ọyọ n'ihi ntọrọ
ndị ntọrọ mmadụ tọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi 46 na ya bụ steeti Ọyọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mgbe m kọchara ma ọ bụ jụọ Tinubu ajụjụ ka onye bụbu onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Yusuf Tuga kwuru. Otu jikọtara ndị nkụzi ala anyị bụ Nigeria Union of Teachers agwala ndị nkụzi steeti Ọyọ si ha gaa mfanye aka n'ọkpọ a na-amaghị mgbe ọ ga-ebi n'ihi ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na ya bụ steeti Ọyọ. 2027 Anita Zọgwachukwu enwetala mmeri dịka onye ga-eji ọkọlọtọ otu pati YPP azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Olawapil Hashim enwetala mmeri dịka onye ga-eji ọkọlọtọ otu pati Akọdọ pati azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Emeriri Mokowa na wọdụ 97 97 wards ka Ned Nwoke kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gbaa arụkwaghịm ma ọ bụrụ na ị gaghị echekwanwu ndị Naịjirịa ka ambasadọ Ajadi gwara onye isi ala Tinubu. Ihe isi ike ndị Naịjirịa alọghachiela n'iji nkụ esi nri dịka ọnụ ego eji ere mmanụ gaasị na mmanụ kerozin bịara rie elu ọjị. Uche, where is the lie? Where is the lie? Ọtụtụ na-ere ya bụ gas. Ọtụtụ rega 1,008. Okay. Some people rega 2,000 for 1 kg. 1 kg. Ọtụtụ ndị mmadụ alọghachiela n'iji nkụ esi nri. I'm telling you, machako. Ọtụtụ ndị mmadụ alọghachiela n'iji nkụ eme gịnị esi nri. Ọ wụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụ Naịjirịa. Anyị gagada ihu ka anyị gagata azụ. Clara, anyị gaga azụ. What is all this? Anyị gaga azụ. Ama m na-aghọta. Ọ wụ ọnụ ka a ga-eji ekwu ya. Chineke ekwekwala anyị gaga azụ maka na echetala m mgbe a na-ere otu kg mmanụ gaasị 350. 250 sef. Echetala m mgbe a na-ere ya 250. Anyị na-etikwa mgbe ahụ na ọ dị ọnụ. Ugbu a 2,000. Ihe niile n'okpuru ọchịchị otu pati APC arịala elu ọjị. Chineke ekwekwala ihe ọjọọ. No wonder ambasadọ Ajadi gwara onye isi ala na ọ gbaa arụkwaghị m o na ọrụ na ọ ma na ọ ga-echekwali ndụ na ahịa ndị mgbe m nọ mara na egwu ya abaala na Joromi mgbe m garuru village ọ rara ahụ ịnụ ụda ọgba tum tum motosaịkụl. Ọtụtụ ndị mmadụ ebuliela dia motosaịkụl, ọtụtụ apaki ụgbọala ha. Private cars. Unlike before. Yes. Unlike before. People jizi commercial vehicle na-agazi. Onye ọbụla osigbuola m. Onye ukwu onye nta osigbuola m. Ihe isi ike here and there. Everywhere. Ndị ntorobịa ịlụ nwaanyị abụrụ nsogbu nye ha. Ọkpa ahụ nke a ga-eri. Abịa ahụ nke a ga-eji ga-akwụ ụgwọ isi nwaanyị. Ahụ nke a ga-eji ga-akwụ ụgwọ isi nwaanyị. Ahụ nke a ga-atụpụra nkịta. Ka ihe ụkwanụ ihe ndị a biko. Obodo abụrụla igwe. Ndị nọ ya n'ime abụrụ gịnị agaghị aga. Uche o, Ned Nwoke ọ sị na o nwetara owinere na 19 gịnị wards. Uche akaụntụ ga wards ga akaụntụ ga onye. Ọ sị na arụ ọbụrụ ya. So na ọ ga-echewe n'ihu n'ụlọ ikpe nụ. Na 97 wards dị na Delta. Ya nwa nwetachara mmeri ebe ahụ. Wow. Abịa gbaa ya n'azụ. Rọbụọ ya. Ọ dị egwu. Ka ọ dị nwaanyị ọma ndị onye isi ala Tinubu zigara awụchala na steeti Ọyọ n'ihi ndị ntọrọ mmadụ tọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi 46 na ya bụ steeti Ọyọ. Ime ihe anyị nwere bụ gọọmenti na-adị reactive, gọọmenti na-adịghị proactive. O nwere ihe wụ proactive iji ụtụtụ achụ gịnị ewu ojii. Ọ bụ mgbe o mere
emechazie mgbe o mere gị hụ ha eme gịnị ha eteta n'ụra iji wee maa atụ ọtụtụ otu ọrụ nchekwa dịgasị iche iche e nwere n'ime ime obodo dịgasị iche iche kedu ihe gọọmenti na-eme iji mee ha ekpip iji hụ na ha dị functional kedu ihe gọọmenti ndị nke my own community ha ụgbọala nkịtị ha enweghị ndị ka nwedịrị ndị ọrụ nchekwa asọpọtụ ha akwado ha ụgbọala nkịtị enweghị ibunye ha egbe ị na-enyekwa ha mgbọ ibunye ha egbe ị na-enyekwa ha mgbọ maka ndị na-abịa ataki ihutekwa egbe nke ha nwa na-ebu abịa uche ụnọ na-arụkwa ụlọ nye ndị a adị ama ọwụ mgbe o mere agagụsịwa anya mmiri mgbe o mere anya eme na nka kemgbe esiri ụta taa ka unu na-eziga ndị ga-aga ileta ndị a Chineke mere anyị ebere ekwekwala ka a tọrọ gị ekwekwala ka eme gịnị ka a tọrọ gị Naijiria mee gị agwara m gị eziokwu ike gwere Chineke zọwa anyị n'obodo anyị abụ Naijiria ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post oge ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na steeti Ọyọ bụ ihe ngosi na ịmaghị anya ọchịchị ka otu pati APC kwụsịrị gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde ebe ha kpọkwara oku ka o jiri aka ya gbaa arụkwaghịm bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naijiria akarịna na ndị omekome ịmaja ha ka nwunye onyeisiala bụ Oluremi Tinubu kwuru imepere ọnụ na-akọcha m mana ntụliaka elu praịmarị nkịtị otu pati NDC mere ịkụrụ afọ n'ala na ya ka Wike kpara Aisha Yesufu n'emo 2027 nye anyị naanị afọ 4 anyị ga-enye ogbugbo n'aka mgbachere ọkụ latrik ala anyị ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchọ Makinde chọrọ iso azọ ọkwa onyeisiala Naijiria eburularị ụzọ ṅụọ pee tupu ya amalite iche echiche ya it is dead on arrival ka otu pati APC na steeti Ọyọ kwuru ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ Tinubu enye n'iwu ka e were ndị nche ime ọhịa forest guards dị 1,000 n'ọnụọgụ 2027 otu pati African Democratic Congress nke na Fiu Bala ahọpụtala ọkammụta Chris Ụba dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onyeisiala Naijiria n'afọ 2027 na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka enwekwara akụkọ a bụ nke kwuru na abụ m onye ndọrọ ndọrọ ọchịchị ji eme ihe ebe aka m ruru na-anaghịkwa ezukọrọ ego ọha na eze ka Amechi kwuru ya bụrụ na a mụziri gị nke ọma mepee ọnụ kpọọ m aha m ka Aisha Yesufu zaghachiri Wike enwere m ọrịa a na-anaghị agba kemgbe afọ 40 years ugbu a ka Obasanjo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 votu steeti Rivers abụghị mgbomgbo na mgbomgbo gị ka Atiku zaghachiri Wike ama m na ha abụọ ga-egbujiji ma gbajie mbazụ ịma na nso a ka Wike pụtara gwa Atiku hoha na ọ bụghị dị na-amali elu na-amadata ọ sị ya nwa anaghị ekwucha ọchọ o belivuru na gịnị action ya ebidosuo n'ebe Aisha Yesufu dị na Aisha Yesufu kparịrị ya na Aisha Yesufu gwara ya na ọwa na apọnti ọwa onye Tinubu họpụtara n'ọkwa ọchịchị na onweghị taịmụ ya
mana ya bụ otu Aisha Yesufu ordinary primary election ndị NDC inweta mmeri na ya rara ya ahụ eche na ụka ebiele ya tọn ebe Atiku dị na ya na Atiku abịaghị bịa mewe amaramara gburugburu ihe ọ na-agwa ya bụ na ị hụrụ vootu dị 10% ordinary 10% ọ gaghị enweta na Rivers ordinary 10% vote na ọ gaghị enweta na Rivers. Atiku na onwe ya apụta gwa ya sị nwanna jidata onwe gị Rivers abụghị mgbomgbo na mgbomgbo gị ọ bụghị gị mgbe vootu ha ọwụ ndị mmadụ ga-atụ ya atụ a ga-agụ ya agụ n'ihi ya ekwula kwụsị ịdị na-amali elu na-amadata nwaanyị ọma Obasanjo abịala kọwara ya bụ Aki Nsugbe na kemgbe 40 years now na-enwere ọrịa na-agwọ agwọ ọ kwakpuchikwara ihe ịma ọsị ọrịa shuga bọtụ na ka o si ama na-eji ya bụ ọrịa mekwara o ji wee dị kakaraka ruo taa na onye hụrụ ya agaghị ama na ọ na-agabiga ọtụtụ ihe ọ na-agabiga ọtụtụ ịma asị ọrịa ahụ ịsọta ihe asị gị sọọ na ya ị ga-ebicha ndụ gị mana mgbe ụfọdụ oke akpịrị na ihe ndị ọzọ anaghị ekwecha ọtụtụ ndị mmadụ wee bụrụ ya ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị nwunye onyeisiala Tinubu bụ Oluremi Tinubu agbala ndị Naịjirịa ka ha gaa n'ihu na-enwe olileanya n'ọnọdụ enweghị nchekwa ga-emecha gbabie ka mmiri bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ otu pati anọ nọ n'okpuru otu Rainbow Coalition bụ ha ga-ekpu onye ga-azọ ọkwa gọvanọ steeti Rivers n'afọ 2027 na-abịa abịa ka Wike kwuru. Ndị Naịjirịa ka nwekwara afọ ojuju n'ebe Tinubu dị ka onye oti mkpu otu pati APC kwuru bụ akụkọ na-ada n'awa n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọrụ eyiela egwu ịga mfanye aka n'ọkpọ n'ihi ọnọdụ enweghị nchekwa ya na ụgbọ ndị ejikọrọ ha. Otu nwatakịrị nwoke ọwụ dị afọ 16 16 years erukpuola n'ime mmiri dịka ọ na-egwu mmiri na steeti Rivers. Otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC apụtala ajụla jụwa isi ịnabata ya bụ 100,000 naira 100,000 naira a chọrọ ịmalite ịkwụwa ha dịka ụgwọ ọnwa opekata mpe minimum wage. Otu pati APC chọrọ ka eme nnyocha tọrọ atọ gbasara ihe kpatara ọnwụ otu nwaanyị ọnwụ nwụrụ dịka otu pati Akọdụ pati na-eme ntụliaka elu praịmarị ha. Onye nke ahụ ewere ndụ ya chụọ aja ya ewere ndụ ya chụọ aja. Onye oti mkpu n'otu pati APC apụtala na-agwa anyị na ndị Naịjirịa ya wụ mụ na gị na anyị ka nwere afọ ojuju n'ebe ọchịchị Tinubu dị na ọchịchị Tinubu ka juru anyị afọ. Iwuhe Naịjirịa otu nwatakịrị nwoke ọwụ dị afọ 16 Uche erukpola n'ime mmiri dịka ọ gara igwu mmiri na steeti Rivers. Uche ọtụtụ ụmụaka ị ga-ahụ ha nne ha kpọtụbe ha ga-iyi mbụ ma ọ ga-ebe a na-egwu ibe na a na-agwọ ha agwọ ọnụ ha adọ ha ka na ntị ihe ọla gbasara mmiri sọrọ ya zere ya mana agawa na ụlọ akwụkwọ ma agawa enyi ya ka ihe esolie ha. E nwere ndị nke na-akpọ nwaanyị aga họteelụ igwu mmiri igwu mmiri. E nwere ndị nke na-akpọ nwaanyị aga họteelụ igwu mmiri gị hụ obere nwatakịrị ya na anti ọwụ kwesịrị dị na-akụziere ya na praịmarị skuul ebe ọ nọ na-arụ ọkụ ya n'ime mmiri ebe ha na-egwu mmiri n'ime mmiri. Onye amaga m atụ ike gwara nwata na-enweghị ka ọha ịhụ ya n'ime mmiri gị ya na-amịkasị anya n'ime mmiri. Onye ma o nwere nwaanyị ọ chọrọ ime mpres n'ime mmiri ya dịwa ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ dị sitesiman. Ndị ụmụ dibịa nekede akpọọla oku ka gọọmenti gbatara ha ọsọ enyemaka n'okwu gbasatara mkpamkpa ụlọ ọrụ Orashi Petroleum Company na-akpa dịka ha kpuru ya ha na ha achọghị mmegbu
bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụnụ aṅụrịla ọṅụ o nwebeghị onye anyị họpụtara n'okpuru otu Rainbow Coalition dịka onye ga-azọ ọkwa gọvanọ steeti Rivers ka Wike kwuru. Uchi ma Wike bịara n'ọgba ya n'anwụ n'izuụka gara na ndị nọ n'otu Rainbow Coalition ga-enweta mmeri na ya bụ ntụliaka. Nnọọ ha nwa ga-join together họpụta onye ga-azọ ọkwa gọvanọ steeti Rivers. Ndị ụmụ dibịa eweliela ha olu kpọọ oku ka gọọmenti gbatara ha ọsọ enyemaka n'okwu gbasatara mkpamkpa ụlọ ọrụ Orash Petroleum Company na-akpa dịka ha kpuru ya ha na ha achọghị gịnị mmegbu. Ọ na-adịkwanụ mma esomokwu adawa n'etiti obodo na ụlọ ọrụ ndị na-amị mmanụ ụgbọala ndị a si gọọmenti batakene mara ihe a ga-eme gbasara nke a batakene mara ihe a ga-eme ma egene gbasara nke a unu enye aka na the negotiation maka na ọ wee ebe nsogbu na-adị ọ wee ebe nsogbu na-adị ego ole a ga-akpọ onye nka onye nwe ala ndị obodo ndị kindred ndị youth ndị nna ndị nka gọọmenti nye aka hazie ya bụ ihe gbọrịgbọrị ahapụ ime gịnị izelite isi mere ndị ụmụ dibịa nekedi ji akpa oku si ha gbatara ha gịnị ọsọ enyemaka ka ya bụ ikwe ekele hapụ ife gịnị nku aka ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharịla agagharị ka anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ Aririo nwunye onyeisiala Tinubu bụ Oluremi Tinubu rịọrọ ndị Naijiria si ha nweere di ya bụ Tinubu ndidi na ha gakwa n'ihu nwewe olileanya na ha dịwa hopeful n'obodo anyị abụ Naijiria ga-emecha dị mma. Anyị wee na-ajụ gị sị ọchịchị Tinubu ọ chọrọ extra time ọchịchị Tinubu ọ chọrọ additional time ị na-ahụta ọchịchị Tinubu dị ugbu a n'ala anyị dịka ọchịchị ekwesịrị imekwuora ndidi. Soro ibe gị gaa na Facebook anyị maọbụkwana na WhatsApp anyị zibatara anyị ozi anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM 100.7 The Fresh News People. Biko gere na ọkwa dị oke
kind thing be this now? Oh. Michael, have fun now. This one your face is like this. What's wrong? Just imagine, my boss sent me to print some business cards and the final outcome is poor. He condemned everything. I'm tired. I've tried so many printing companies for our business cards, brochures, and posters, and yet look at this trash. I will make me begin write for paper because I don't tire for this quality. You never see anything. Oh yeah, calm down, make I reason you. Haven't you heard of the King Printing Hub? Not only do they have cutting-edge technology, but they also have a team of seasoned experts who make your printing dreams a reality. With sophisticated computer-to-plate and direct image machines at the forefront of printing technology, ensuring your ideas are captured with clarity and brilliance. For real? What kind of services do they offer? They handle all tiers of printing activities from business cards, invoices, and receipts to flyers, brochures, posters, flex banners, and even vehicle branding. They also offer creative design services, corporate branding, and general printing. That sounds amazing. What about their quality? The King Printing Hub uses state-of-the-art equipment, including CTP, ID card printing, lamination, perfect binding, and automatic folding machines. They also offer mass printing in 2 and 5 units. Wow, that's impressive. Where are they located? They are located at number 4 Ajoku Street, Owerri, off Federal Road, Imo State. And in case you want to order their services from the comfort of your home, you can call them on 08161 774303, 08161 774303, or email them at hub@thekingmail.com. You can also book online via www.thekingprintinghub.com. Aisha, thank you for this information wey you give me so. Make I begin run go there. You are welcome. Remember, the King Printing Hub is the one-stop shop for all your printing needs. I can aso Igbo. This one na confirm. Make I rush go there sharp sharp. The King Printing Hub, putting your printing dreams in your palm. Owner, looking to reach a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you.
na-ahụta agagharịkwala agagharị. Ọgba ego gbawa odudu haya maya Echo FM 100.7 The Fresh News People. haya maya ma ọgba ego gbawa odudu haya maya ma ọgba ego gbaba nkwa haya maya ma ọgba ego gbaba nkwa haya maya ma ọgba ego gbaba nkwa haya maya ma ọgba ego gbaba odudu haya maya ma haya ma. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ nye ndị na-amaghị nwunye onye isi ala Tinubu bụ senetọ Oluremi Tinubu apụtala gbamụ na gị na anyị gaa n'ihu nwewe olileanya na anyị nwekwara n'ọchịchị dị ugbu a ndidi na di ya bụ onye isi ala Tinubu na ndị ya na ya so achị na ha na ugbu a na-agbakeri ala na-walk round the clock ụtụtụ kwa ehihie kwa abalị ịhụ nnọọ na ha wetara ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị abụ Naijiria na njedebe na ha fanyụrụ ya prịkọtọm dịka ọkụ n'ọzọ dịka ibe ya wee bụrụ n'ala anyị bụ Naijiria ga-emecha lọghachi n'ọnọdụ ahụ mbe na-anọbụ azụ ogbu efi anyị wee na-ajụgịsị arịrịa nwunye onye isi ala na-arị anyị sị anyị nweere di ya ndidi na anyị gaa n'ihu nwewe olileanya na anyị gaa n'ihu dịwa hopeful. Ọchịchị Tinubu o kwesịrị ka enwekwuora ya ndidi ndị Naijiria ọ ga-anọnwu ihe a Clara nwoke ọcha ndidi anyị ọ ga-anọnwu ya ihe a wugo the first half agụbeghị ga-ese ma ga-agba second half ịma ga-agba second half achọkwa m ka enye ndị agha injury time ọ dị ego ọ dị egwu mana nwunye onye isi ala si anyị dododo na anyị nwere di ya ndidi anyị wee na-ajụgasị ị na-ahụta ọchịchị Tinubu dị ugbu a n'ala anyị dịka ọchịchị ekwesịrị inwekwuora ndidi ya bụrụ na ị nwere ọsịsị ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-2022 0911-2022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị maọbụ na WhatsApp anyị soro ibe gị zibatara anyị ozi Ịbọọlachi Ịbọọlachi Clara n'Obinna gaa n'ihu ịnọ nke awụja kene Chineke dakpọ awụ ya awụela m nena ihe nwunye onye isi ala kwuru ihe o kwesịrị inwe ikwu na ọkwa ịghọtago bikọs onye na-eri eri amahụ ya tawa ma ọkwa ịghọtago ọ na-elu elu anyị nwanakwa na-akpagbu nwaanyị na ahụ ya na me then ọ sị hụ ọ yọrọ anyị indirectly ụsa anyị nwee ndidi ka hụ anyị nọfuo ọkwa ịghọtago ka anyị nwee ndidi endurance adị ezigbo ahụ ọwụ ịghọtago then di efuọ nya di eshiri oche ehi pụọ n'ihi na anyị ahụ na ka ịchọta bishọp n'aka die so nwee uru anyị ga-enweta ma Tinubu na ọnya ha ga-enọkwara ịnọ na ahụhụ onweghị ihe ọbụla bara uru Tinubu vụrụ obi ọkwa ịma na ya sụọrọ ya in ka o wetu fuel subsidy ọkwara eche ka ahụ anyị bido too much na Nigeria ya ọrụ ma ọ chọrọ ka anyị mere ndidi ya weghachiri ahụ fuel subsidy ha ọkwa ịghọtago ka anyị mara otu onwe ga-esi dị so ya isi nga ahụ pụọ ụnyaahụ onwe ha ekelere ọchịchị anyị ahụkwa n'ahịa dịka akpọrọ jagaba na ọ jagaba ya gaziri gị nọ Ịbọọlachi ndewo nu Clara na Uchenna ndewo onye unu ya na-ekwu uwu okezu ọnụ onye ọkụ ego akapụ nke dị n'ọchịchị obodo Oguta ile anya ọnwụ na ọrịa mmadụ onwe ọgwụ ọbụla a ga-agwọ gị ọrịa ahụ echi ụbọchị itiri ya n'ọnụ ọgwụ dị na ahụ na ha rọ bifọ ụbọchị anyị tiri n'ọnụ gị lakọta abalị echi ahụ ị gara nwerịrị ụra ga-egosi gị na ọrịa ahụ ga-agwọta gị agwọta na ọgwụ a ga-agwọta gị ọrịa ahụ o nwebeghị ihe anyị hụrụ anyị na ọbụla anyị hụrụ na ọchịchị Tinubu a ga-enwecharị mma ihe Tinubu bụ ọchịchị ọzọ ị gara aga n'ụzọ na-ahụ ozi mmadụ na-agbata n'ụzọ maka eziokwu maka na onye anyị hụrụ ugbu a garịla ahịa ga-akpa azụ ọnụ azụ nwata azụ mgbe mbụrụ na 10,000 now azụ ịkpọnarị dị okwu
eziụka eziụka so debiko isi obodo ọnụ ọ nwere ihe ahụ ihe mma biko Tinubu ha dakwara anwakwara anwa aga ọzọ na ndị akpọkọta aka biko Tinubu si na-akpọrọ anyị ndewo ya gaziri gị nọ ka ọ dị na wasapụ anyị n'ozi nke si n'aka Cliff David Nnamdi Egbuokporo isi ụmụ nji retezibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na Clara nwoke ọchọ ọ na-agọrọ anyị ọfọ ọnwa ọhụrụ ọma ya gaziri gị nọ ọ sị nna okwu a Oluremi Tinubu kwuru nke a bụ okwu iwu n'ala nye ya ọkwa ị na-aghọta na kedụkwanụ mgbe anyị ga-aga mmekịta ndidi arụkwanụ ka ihe dị mma na ọchịchị dị ugbu a na Oluremi Tinubu ọ ma na di ya enweghị ihe ọ ga-ewe ịchụ obodo anyị bụ Naijiria gawa na-emaji na ụmụaka nọ n'aka ndị tọrọla ha kemgbe izuụka abụọ ugbu a enwe ihe onye isi ala mere gbasara ya ọ dị egwu ka anyị dobiri ya ebe nọ Cliff David Nnamdi Egbuokporo o wee bụrụ ya gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke a si n'aka apọstọl Alọzie Izuchi Wisdom bụ onye a na-etu Igbo Tikman si Amaka Ọhịa mana o si Nweorie Len market dizibata ozi ya na ụtụtụ ọ si kedu ka anyị ga-esi enwere ya ndidi ebe onye dị ọkwa onye dị ndụ na-enwe olileanya onye dị ndụ na-enwe ndidi ihe anyị nọ ugbu a na ọchịchị ya abụghị ọchịchị onye mere uche ya ọ bụghị ọchịchị onye kwuo uche ya sị ka Chineke mezie okwu ndewo o wee bụrụ ya ka ọ dịkwa na ụtụtụ anyị ahụ n'ozi gị Jasmine isi ụzọ egbozibata ozi gị ọsọ ụtụtụ ọma ndị nọ na studio ya gaziri gị nụda dị Jasmine ọsọ Oluremi Tinubu na di ya ha biko ha ji ezu ike na uche na o ji aha Tinubu na-arịọ m na ihe ọbụla m ga-emeghere Clara mgbalị ya metọpụ ya ọkwa ị na-aghọta na kemgbe esi Tinubu enweghị otu mkpụrụ projekti o metọpụrụ na n'ihi ya m soro oti metọpụ ihe ọbụla m chọrọ imere Clara na anyị ụbọchị mara mma gaa n'ihu nwaanyị otu na-eme ihe gbachiri ike dị standard biko standard ka m chọrọ n'ọnwa ọhụrụ a n'ozi nke a si n'aka ambasadọ Kizito Sini Owerri ọsụtụtụ Uche na Clara ọ si jigwa gị nke wụ eziokwu na ịhụrala anyị abụ Naijiria na ọ gazeji na aka ịkpa na ọjọọ gazi njọ ụbọchị ọbụla ruta n'ogo ndị landlord ha na ha enyegakwa aka atọ. They're not helping matters at all. Oh, Diego. Ebolachi. Ebolachi. Uche nwa agodo. Onyeze. Ebolachi. Clara nwanyị ọcha mma. Mama o. Afọ ọhụrụ ọma nọ. Amimo. Imo steeti niile. Ndewo Onyeze. Ihe nwunye Tinubu kwuru ka o kwesịrị ikwu maka ọ na-eriju afọ. Mana ajụjụ m na-ajụ ọwụ ọchịchị Tinubu anyị ga-anụ mgbe asịrị nwa nwoke ekwuele nwa nwaanyị ekwuele nwunye ya ekwuele ọwụ otu ọchịchị ji kwesị ele ebe nwunye Tinubu nwere ikikere ịgba Naijiria sị Naijiria ha jide nwayọ ha nwee ndị onweghị ihe dịka office of the wife of the president dịka anyị siri nụta ya ọwụ ha na-ajụ asị ekretik ahụ ihe ọzọ dị nga ahụ na gọọmenti a na-emeche ndị mmadụ ka anyị tinye n'ọnụ onye ọbụla chi ọnụ ka anyị kwuo eziokwu Baịbụl sị na anyị ga-ekwu eziokwu na eziokwu ga-eme ka anyị pụọ n'oru mmadụ niile tinye ọnụ ka anyị kwuo eziokwu King David nnọrọ m asị m na ọnwa ọhụrụ ọma ya gaziere gị King David nnọrọ m Ebolachi abụọla m chi Uchenna Clever elotu mere anyị dị mma nwada elotu erekwa this morning anyị dị mma ọnụ na-ekwuru ọha ọnụ na evangelist ekele the word ọnụ na-ekwusiri ụmụ ogbenye Uchenna anyị dị egwu aja mbele aja mbele gụmao nwune m hapụ gaa ihe niile ndị ewu aja mbele ọ evangelist ekele the word ha si n'oche n'otu ọka anyị kụrụ mmiri ṅụọ iko ite o dere nne ndewo ya gazie ọ n'ebe ahụ otu a anọruo Linda Oscar onye agbọ m jere na so ụwa ma akwara ụlọ mma nwunye Tinubu nwunye ya ohere dịrị ikwu ihe ọbụla ọ chọrọ ikwu n'ihi na onye ọbụla nọ onweghị ihe ọ na-achọ ihe ọ chọọ 20 million ọ chọọ nri oriri ọ chọọ ihe ọbụla ọ chọrọ aka ka ọ gaji ọsọ ya gbachi aka ha niile abịa so ohere dịrị ikwụsị na anyị nwere di ya ndidi
n'ihi na ọ maghị ihe ndị ọzọ na-ahụ. Ya kwu on anyị anọ na ihe o kwuru, gịnịkwanụ ka anyị nwere ime? Eleghị ihe anyị nwere ime n'ume, gịnị ka anyị ga-emelipụ? Ọ gbalịala, anyị nakwa eche ka o chepụta ọzọ bịakwa kwuo, anyị na-aga. Mana onye nwere okwu ikwu ya na-emewu Chineke. Anyị na-ele Chineke anya, ọ ya bụ onye ga-ekwu ya abịa na mmezu. Mana nwaanyị a na-ekwu ya kwu on, anyị na-elekwa anya ọzọ ga-ewepụta anọruolu ndị ọskasị ome ma ọya ụwa ya mejienụ nke ọrụ alụ. Ewo, ya gaziene esi ya kpu on ya pụrụ gawa. Comrade Mpadek Chidozie nwe osisi ụmụọkanne dị n'ọha ji egbe ma zibata ozi ọsọ ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti Imo. Comrade si ụtụtụ ọma uche na Clara na n'ihe eji eziokwu eme n'ezinụlọ Tinubu ha ji akụkọ isi ndị Naijiria egwu na onyeisiala awụọla onwe ya n'ala, ọ daala ya kata na n'ihi ya gbaa gịnị arụkwaghịm. Godson Ọchụba ọsọ ụtụtụ ọma ndị nke m isi nekede zibata ozi gị ọsọ anyị nwee ụbọchị magburu onwe ya na mmanya gaziere gị n'anya ahụ na nke gị. Sarah Chidimma Ọnụọha isi ụmụ apọ dị n'ọha ji egbe ma zibata ozi gị isi hụrụ ọchịchị dị ugbu a ha achọghị dị mma ihe anyị na-agabiga na ha ji ezu ike ma hapụ kene ndị ntorobịa the leader of tomorrow ka ndị ntorobịa bụrụ ndị ndu echi na-abịa abịa. Anyị ahụ na nke gị ịmasị ụtụtụ ọma ndị nke m n'ike obodo a kpọrọ Naijiria agwụla anyị ahụ na nke gị n'ụtụtụ a. Felix Nwaọzụzụ isi ụmụahịa mbere zibata ozi gị ọsọ ụtụtụ ọma uche na Clara ọ na-agọrọ anyị ọfọ ọnwa ọhụrụ dị mma. Ọ sị ọchịchị Tinubu ekwesịghị ka enye dị ya extra time ọbụla dị otu 1 second maka na ọ wụọla onwe ya n'ala. Ogene kedu nke ọ dị ego. Lovet Chidera Chukwueke ọsọ ụtụtụ ọma uche na Clara ọ na-agọrọ anyị ọfọ ọnwa ọhụrụ dị mma. anyị ahụ na nke gị na ụtụtụ a. Comrade mgbe ebu Israel ọsọ ụtụtụ ọma Sawike uche na Yahaya Clara na ndị Naijiria agaghị aga n'ihu na-enwere Tinubu ndidi maka na onweghị mkpụrụ ọbụla ọ ga-amịtara anyị na o gosila na ọ kụọla afọ n'ala na ngalaba dịgasị iche iche ma abịa n'okwu gbasatara akụnụba ala anyị na onye ọbụla nwere anwa tụghara ya vootu ọzọ ekwesịrị. Ọ dị egwu. Ị bọọla chi nke a kụchapụla ọ n'ebe ahụ n'ụtụtụ a. Ọ na ya ụtụtụ ọma. Ndewo. Uche na Clara ndewo. Ndewo. Achukwu Michael Okoro Kenneth na Lagos Street na-akpọ. Uche nwaanyị Tinubu na-asa nwere di ya ndidi ọ mgbe anyị nwụrụ ka anyị ga-enwere di ya ndidi ya gwazi ya ọ mara ihe dị mma ya gwazi ihe ahụ o kwuru subsidies remove ya gara ihu na nke ahụ ọ na-ekwuo ya kwugharịa ya mee ka Naijiria dị mmadụ ya sị anyị nwere di ya ndidi onwe ihe dị like that. Ya na Chukwu Michael Okoro sị na onwe ihe dị like that na 2027 before election ọ na di ya gbanwe ha a ga-achụpụ ya n'oche. Ndewo. Bọọlachi uche na Clara ụtụtụ ọma. Ochisomochi Ugbo mmiri na-akpọ. Ihe a nwaanyị Tinubu kwuru onye o kwesịrị ikwu dịka nwunye onye isi ala ọzọ unu chọrọ ka a chụla ya onye rijugo afọ na ihe ọbụla ọ chere enye ya n'ụlọ so o nwere right ịpụtakwuo ihe ọbụla ọ chọrọ ikwu mana n'ihe chiri echi ọ bụrụ na ọ ga na-agba onwe ya eziokwu ọ ga-ama na ihe di ya mega adị mma mana otu Tinubu chijide ndị Naijiria wite aka ochijide ndị Naijiria ọ bụrụ na nwaanyị egbe ya nke wee eziokwu unu ga-anụ na Tinubu achọọla nwaanyị so nwaanyị ya jikwa ụjọ na-ekweta na ihe ọbụla ọ na-eme so ihe a ma ya ma di ya ha nọ n'otu ụgbọ mana ihe mere na nwaanyị ama nke wee eziokwu mana ọ ga-ekwu ya gaziere gị nọ. Anyị ahụ n'ozi gị na ụtụtụ a. Comrade Dimkpa Emeka isi ụmụ alụmakụ ehime mba nọ zibata ozi gị ọsọ ụtụtụ ọma uche na Clara na Tinubu na nwunye onye isi ala Tinubu ya ji majedu na ndị Naijiria kwanụ ha ji
were PVC ha na ihe agwụchala ihe anyị ga-eji agbanwe obodo a mee ka ọ bụrụ obodo magburu onwe ya. Ọsọ Uche na Clara na ka izu ụka mara anyị mmanya ahụ na nke gị Samson Izuọra ọsọ na Bọlachi ndị nke m Uche na Clara na nwunye onye isi ala na ọ na-arọ nrọ. Izuọra isi Chikwere zibata ozi gị gaa n'ihu nwaanyị ọma. Aka si n'aka Emeka nwanne eri ọsọ ụtụtụ ọma ndị ọma ọsị ụtụtụ ọma Uche na nwada Clara ọsị ọ na-agọkwara anyị ọfọ ọnwa ọhụrụ dị mma ndewo ọsị Tinubu na gọọmenti Tinubu na gọọmenti ehicha ike jupụtara n'ime ya. Ọ dị egwu. Ịbọọlachi. Ụtụtụ ọma gaa n'ihu. Uche na Clara. Ndewo. Ahụ mba dị wetu m njere na-akpọ. Nwunye Tinubu o kwuru ihe kwesịrị ikwu. Mana achọrọ m esi ya ebe ọ na ihe adịghị emegede anyị mma aka adịghị ya ji achịga Naijiria ya jide ya lụọ ya ka anyị mara ma ọ ga-anọfe 24 hours abalaga. Ọ dị egwu. Ọ dị egwu. Ụbọchị taa na ọnwa ọhụrụ ama n'anyị mma n'aha Jizọs. Abịm ya gaziere gị onye ọbụla na-ekwu ebe ọ na-arịa ya ka ọ dị Ekechiọma Juliana ọ sị oge adị na anyị agaghị anọgide na amara ka mmehie wee rie ike gụrụ wee bụrụ ya. Ịbọọlachi Uchenna na Clara. Ụtụtụ ọma. Aha m Vitalis Peters. Echikwere m ụbọchị jee nọ n'okwukwe akpọga. Ma Buhari batara n'ọchịchị ọsọ anyị nwee ndidi. Anyị nwegitere ndidi tiri Buhari anwụ onwe ha anyị nwetara na ndidi. Nwaanyị Tinubu bịara akwala again ọsọ anyị nwee na-edu ya ndidi. Ọnọdụ di ya domere enyi achedume ya ọnọdụ ahụ ọ gaghị enwere ifu ndidi. So he mma onye ọbụla were PVC ya ruo mma aha ya mara ma nyonwege ndidi ma nyonwege ọkpọ ha m nọ na ya gaziere gị nọ. Gaa n'ihu nwaanyị ọma ka anyị nwee ike chọkọlọta ya n'ụtụtụ a. Aka si n'aka Andre Flows ọ sị oke ahịa ya Chisom Richard o sikwa na Poli Nekede zibata ozi ya n'ụtụtụ ọsọ ụtụtụ ọmụche na Clara ọsọ anyị amakakwa n'ụtụtụ anyị lekuru take away na-agụkwara ya ọfọ ọnwa ọhụrụ dị mmasị m ya gaziere gị nọ na aka si n'aka Nnaemeka Nwekoyi otu ọbụla ị kpọrọ ya Nwekoyu gịnị aha dịkwa ọ sị m Greece ebo ndewo anyị na-eme ọfụma ndewo n'aka si n'aka Vera Beauty ọ sị ya wo Chidimma si egwu ọchịchị ọ sị ya biko na o werekwa mkpịsị nye di ya ya ji gwa ya okwu ya gagwa di ya okwu na meanwhile na anyị lukwukwara so good ndewo ezigbote oyi Mowa mere m ọsọ ụtụtụ ọma my people Mowa ka ịkwanụ wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ịbịa nabatagba ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị